Igbo Igbo ekelekwa m unu ndewonu ebe bere ugobere oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Fraịde abalị 20 n'ọnwa itoolu afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Oke ọnụ ahịa nke ngwaahịa rịrịla elu ọjị n'oge ndị na-adịbeghị anya na-eme ka ahụhụ nakwa akụkụ niile nke akụnụba ugbu a na-arịkwa elu ọjị. Na-aba ọnọdụ a ataala akpụ njem ndị nke anyị mere gaa leta ọdụ ahịa dịgasị iche iche na-egosipụta na isi akwa anọghịzikwa ebe ekere ya. Ọnụ ego nke ihe oriri dịka akwa, achịcha, osikapa wụliri elu okpukpu atọ ka ọ dị ugbu a. Ewepụ ihe oriri, usoro obibi ndụ karịkwara elu ọjị n'ihi na ihe ndị nke dịka ụgwọ nke a na-akwụ maka akwụkwọ gbagoro elu, ụgwọ ụlọ gbagokwara, ụgwọ akwụkwọ ọgụgụ nke ụmụ akwụkwọ, ọbụnadị ụgwọ ịkpụ isi gbalikwara elu n'ụzọ na-atụ ndị mmadụ n'anya. Ọtụtụ ndị na-ahazi ihe n'ezinụlọ abụrụla ndị iri nri na-aghọrọla ihe siri ezigbo ike ugbu a. Maazị Chijindụ onye bi n'Aba kwararịrị ma kwuo na ịrị elu ọjị nke ọnụ ahịa abụrụla nke na-akpala aka otu o si egboro ezinụlọ ya mkpa, kama ọ na-emetụtakwa ọtụtụ ndị abụghịkwa naanị ndị aka lọrọ ala ma ndị ukwu ma ndị nta. Ọtụtụ ụmụ Naịjiria abụrụla ndị amanyere ibelata otu ha si eri nri dịka ha na-arụtụzi aka n'ụfọdụ akụkụ nke ihe oriri ndị nke ha kwupụtara na ọ dịzi oke ọnụ nke na-adịghịzi ekwe ha nzụta n'ime ahịa. Otu na-ahazi ule n'ogo etiti akpọrọ NECO n'aha mkpirisi amapụtala ọkwa nke okwu ule ndị gụchara ụlọ akwụkwọ sekọndịrị a na-akpọ SSCE na-ekpughepụ ugbu a na 128,284 ndị lere ule ahụ bụkwanụ ndị nke a kọwara na ọ na-anọchi anya pasentị 60.55% ndị nwetara akara kredit nke sonyere n'ihe ọmụmụ mgbakọ na mwepụ nakwa asụsụ Bekee. Ihe omume nke afọ a gosiri na ụmụ akwụkwọ mere nnọọ nke ọma gburugburu ala anyị bụ Naịjiria, ebe steeti Abịa nọ n'isi n'ahịrị nke akara ndị a chịkọtara. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ otu bọọdụ NECO dị na Mina, isi obodo Naija, onye rejistra ma bụrụkwa onye isi oche nke otu bọọdụ ahụ bụ ọkammụta Dantana Wushishi kwupụtara ihe ndị miri emi banyere okwu ule ahụ. Dịka Wushishi mere ka amata, achọpụtara n'ụlọ akwụkwọ dị 40 n'ọgụgụ bụ ndị ahụtara dịka ndị mere nrụrụ aka ule na steeti dị 17 gburugburu ala anyị bụ Naịjiria. Gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma na-etu ọnụ ugbu a n'otu pati All Progressive Congress ga-enweta mmeri dịka ha ga-azakọrọ ya na kansụl niile na steeti ahụ na ntụliaka ọchịchị kansụl nke yiri ịgadị echi bụ abalị 21 nke ọnwa Septemba bụ Satọde. Gọvanọ mere ka amara nke a mgbe ha na-ekwu okwu n'agba ikpeazụ nke ịchụnta nkwado maka otu pati APC emerụbere n'ogige Ndubuisi Kano Square dị n'Owerri, ebe ndị nkwado nke otu pati ahụ nupụtara n'igwe bụkwanụ ndị bịakọtara ọnụ ha na ndị jikwa ahụ otu pati ahụ na-azọ ọkwa dị iche iche. O gosipụtara obi ike na otu pati ahụ ga-enweta mmeri, na-ekwu na nke ahụ bụ n'ihi na ama otu pati APC ama n'ime ime obodo n'ihi ụkpụrụ ndị dị ndị mmadụ mma n'ahụ nke ọchịchị ya ji n'aka. Ọtụtụ ndị aka ji oke nke otu pati APC gụnyere nnukwu onye isi oche nke otu pati ahụ bụ Abdullahi Ganduje nakwa na gọvanọ steeti Ekiti bụ Abiodun Oyebanji tinyekwara ndị ọzọ ka ahụrụ n'ogige ebe ịchụ nta nkwado nke ikpeazụ a.
otu kọmitii onyeisiala na mkpụgharị iwu anụ ụlọ nakwa itinye ya n'ọrụ enyefeela ihe ndekọ nke mbụ ha n'aka onyeisiala Bola Tinubu. Otu kọmitii ahụ nyefere onyeisiala ihe ndekọ ha n'obi ọchịchị dị n'Abuja mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu ngwa ngwa nnọkọ ha na onyeisiala gbasara. Onyeisi oche nke otu kọmitii ahụ ma bụrụkwa onye rụrụ ọrụ dịka onyeisi oche ụlọọrụ INEC n'oge gara aga bụ ọkammụta Tahiru Jega kwuru n'otu kọmitii ahụ achọpụtala usoro ndị gọọmenti Naịjiria ga-agbaso iji rite uru na ngalaba anụ ụlọ n'ala Naịjiria. O kpughere na ihe ndekọ ha ahụ nke dị ibe akwụkwọ 152 bụkwanụ nke enyefere onyeisiala Tinubu tụrụ aro ndị ọ ga-abụ na gọọmenti tinye ya n'ọrụ ọ ga-ebelata nkụkọta isi nke na-adịkarị n'etiti ndị ọrụ ubi nakwa ndị ọchịnnama gburugburu ala Naịjiria. A na-atụ anya na ọchịchị etiti ga-anata ego mgbazinye ọhụrụ site n'aka ụlọ ọba ego ukwu mba ụwa nke ruru otu ijeri dọla na ụma ise dịka otu ihe ndekọ nke ụlọ akwụkwọ okwu ego dị n'aka dị na Washington mere ka amata. A ga-akwado ego mgbazinye ahụ n'abalị 26 nke ọnwa Septemba afọ a. Otu ijeri dọla ahụ na ụma ise ka a ga-eke n'elu atụmatụ ọrụ dị atọ bụ maka mmepe nke hidoro isi n'ịkwalite akụnụba ala Naịjiria nakwa ịkwụrụ chịm nakwa usoro mkpata ego n'ala anyị. Atụmatụ ndị ahụ na-elegide anya n'akụkụ ndị dị oke mkpa dịka nlekọta ahụike, ọrụ ugbo nakwa akụnụba ndị ga-enyere ndị mmadụ aka n'ala anyị iji hụ na ndụ ga-abụtụ nke ga-adị mfe iji kwagide mmepe nakwa akụnụba ịkwụrụ n'otu ebe. Onyeisiala Bola Tinubu na-emesi nkwudosi ike nke ọchịchị ya na ịhụ na enwere usoro ndị dị mma n'ahụ maka nhazi ego n'ogbe dịkwa akụnụba mma n'ahụ nke ga-adọta ndị nwunye ihe si mba ofesi n'ala anyị. Onyeisiala kwupụtara nke a na Abuja dịka ụlọọrụ Coca-Cola mapụrụ ọkwa atụmatụ nke ha ji n'aka iwelitekwa ogo nwunye ihe ha site na ijide otu ijeri dọla mee ihe ọzọ n'ala Naịjiria n'ime ọnwa ise na-abịa abịa. Nke a ka onye ndụmọdụ pụrụ iche nyere onyeisiala n'ozi na atụmatụ ya bụ Bayo Onanuga kwupụtara n'ozi nke rutere ụlọọrụ Enyimba TV aka. O kwuru na okwu ahụ ka a mapụrụ ọkwa banyere ya na nnọkọ hiri odo n'etiti onyeisiala nakwa ndị ndu nke ụlọọrụ Coca-Cola n'ụwa niile. Onyeisiala Bola Tinubu agaghị aga ọgbakọ ukwu otu UN gadị na New York nke afọ a agba ya nke 79. Onyeisiala enyela ntụziaka na osote onyeisiala bụ Kashim Shettima ga-edu ndị nnọchiteanya ala anyị aga ya bụ ọgbakọ. Nke a so n'ozi nke onye ndụmọdụ ya pụrụ iche nyere onyeisiala n'ihe metụtara mgbasa ozi na atụmatụ ya bụ Bayo Onanuga zipụrụ. Ozi ahụ kwukwara na onyeisiala Tinubu onye ka lọtara ala anyị n'ụbọchị Sọnde gara aga site na njem ya gaa China nakwa mba UK chọrọ ilekwasịgodo anya n'ihe ndị na-eme n'ime ala anyị nakwa ihe ịma aka ndị enwere ugbu a ọkachasị mkpamkpa nke idei mmiri na-akpa ugbu a n'ụfọdụ akụkụ nke ala Naịjiria. Gọvanọ steeti Benue Reverend Fada Hyacinth Alia na-ekwu na steeti ya na ha ahụtatụla udo nke nyerela ndị ọrụ ubi ohere ịlaghachi n'ubi ha ndị ha gbahapụrụ agbahapụ n'ihi esemokwu nke na-adapụtakarị n'etiti ha na ndị ọchịnnama. O mere ka mara nke a mgbe ọ na-atụpenye ndị ntaakụkọ azụ ka nnọkọ ya na onyeisiala Bola Tinubu bịara na njedebe n'obi onyeisiala nke dị n'Abuja. Gọvanọ Alia gara leta onyeisiala iji mee ka ọ mara otu ihe siri kwụrụ na steeti Benue na-arụtụ aka n'oge udo enwerela n'oge ọrụ ubi ya na-aga n'ihu ugbu a. Gbasara idei mmiri ọchịchị etiti na-adọ aka na ntị ya, Alia kwupụtara na ọchịchị ya enweela ụkpụrụ ndị o ji n'aka ugbu a bụkwanụ nke ọ ga-eji rụọ ọrụ iji hụ na ọ ga-egbochi ya bụ oke idei mmiri na steeti ya.
ka ọ dị gọọmenti etiti site n'aka ụlọ ọrụ na-ahụ maka njem mmiri na-eme n'ala NHSA n'aha mkpirisi na-eme atụmatụ ịrụ ebe nchịkọta mmiri dam 5 buru ibu bụkwanụ nke ga-achịkọta mmiri niile nke idei mmiri nwere ike ibupụta nke ga-esi n'ebe nchịkọta mmiri nke Lagdo Dam dị na mba Cameroon mgbe ọbụla a ga-ahapụ mmiri aka n'ebe ahụ. Onye Director General nke ụlọ ọrụ ahụ bụ Umar Mohammed mere ka mara nke a n'ihe omume nke telivishọn o mere. Mohammed onye Femi Bejide onye Director nke ihe omume nakwa ihe omume mmiri onye nọchiri anya ya na ya bụ ihe omume kwupụtara na enyefeela onye isi ala ihe ndekọ nke rụtụrụ aka n'ihe ndị a ga-eme maka ọdịnihu n'ịgwọchasị apịtị na ụrọ ndị nke rurule nnọọ n'oke dị otu a na-amaghị otu a ga-esi mee ya na ebe ogige nchịkọta mmiri ndị nke nwere nwe ugbu a n'ala anyị. Ụlọ ọrụ ahụ dọrọ ụmụ Naịjiria aka na ntị ndị bụ ndị bi ebe mmiri si na-aga ka ha bụrụ ndị nke ga-akwaga ebe dị nchebe iji zere idei mmiri na-abịa kwa afọ n'ihi na a na-aga ịhapụ mmiri aka site n'ebe nchịkọta mmiri nke Lagdo Dam. Dịka ala anyị na-ejikere imerube mmemme ụbọchị nnwere onwe agba ya nke 64, odeakwụkwọ gọọmenti bụ George Akume ekwuola na ememme nke afọ a agaghịdị ada ụda. O mere ka mara nke a na mgbape nke otu kọmitii ministri niile maka mmemme ụbọchị nnwere onwe. Onye SGF a onye ndụmọdụ pụrụ iche nyere onye isi ala na nhazi nakwa ụkpụrụ Hadiza Usman nọchitere anya ya rụtụrụ aka na mmemme nke afọ a ga-agụnye mgbasa ozi nke ụlọ ọrụ ndị ntaakụkọ ga-anọ na ya n'ikuku n'abalị 26 nke ọnwa Septemba. Onye isi oche nke ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị Godswill Akpabio na-ekwe nkwa na ụlọ nzukọ omeiwu ukwu ahụ ga-emezigharị akwụkwọ iwu ala anyị iji hụ na etinyere nchabi ikpe nke ụlọikpe okpecha ọgwụ n'ihe metụtara nnwere onwe nke ọchịchị kansụl ịkwụrụ na nke onwe ya n'ọrụ ruo n'isi. Akpabio kwere nkwa n'ọgbakọ ndị otu pati All Progressive Congress Ihirodo na steeti Akwa Ibom ndị na-akwado onye na-arụgodo ọrụ dịka nnukwu odeakwụkwọ nke otu pati ahụ bụ omeiwu John Akpunodedehe dịkwanụ ka esiri kọwapụta n'ozi nke onye enyemaka ya na mgbasa ozi bụ Jackson Odom zipụrụ. Akpabio kelere onye isi ala Bola Tinubu n'ebe ọ dị ukwuu na-etụpụta nzọụkwụ nke ọchịchị niile ga-ewere iji hụ nnọọ na-esitere n'aka ụlọikpe okpecha ọgwụ hụ na ọchịchị kansụl ga-enwere onwe ya n'ala anyị bụ Naịjiria. Ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka INEC n'aha mkpirisi amalitela nkesa nke ngwaọrụ ha maka ntụliaka ọkwa gọvanọ na steeti Edo na kansụl 18 nke nwere na steeti ahụ. Esi n'alaka ụlọ ọba ego ukwu CBN dị na Benin buru uwe ngwongwo ndị a gawa kansụl ndị dị na steeti ahụ n'okpuru anya dị nkọ nke ndị ọrụ nchekwa. Ntụliaka ọkwa gọvanọ na steeti Edo ka eyiri ịga dị echi bụ Satọde ebe a na-atụ anya na ndị ga-azọ ọkwa mmadụ 17 ga-esonye na ọsọ ahụ a na-agba na ntụliaka ahụ. Akụrụngwa ndị dịka igwe BVAS, akwụkwọ mbịanye aka kachiri akara nakwa akwụkwọ idekọ okwe ntụliaka ka e nyere ndị isi nlegide anya nke ntụliaka. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m abịaghachi. Na-eburu n'obi n'ịka n'ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ anyị bụ isi
Gọọmenti steeti Abịa nke Alex Oti nọ n'isi ya nọ n'ezigbo ite nkatọ ugbu a bụkwanụ nke sochiri nkụtu ndị nke a na-akụtu ahịa Ekeọha nke dị n'Aba, nzọụkwụ merele ka ọtụtụ ndị bi n'ogbe ahụ nọrọ nnọọ n'ọnọdụ amaghị nke a na-eme, ebe ndị ahịa na-akpọ oku n'oge eji na-eme nke a adabaghị adaba, na-eburu n'obi ọnọdụ akụnụba nke tara ezigbo akpụ nke nọ na ya ugbu a. Nkụtu ahụ nke malitere n'izu a emeela ka ọtụtụ narị ndị ahịa nọrọ n'ọnọdụ mwute na-amaghịkwa ihe ha ga-eme gbasara obibi ndụ ha, nke ihe metụtara ndị a na-enye nsogbu, ebe ndị mmadụ na-akatọ gọọmenti na-akọwapụta na ha bụkwa ndị nke na-achọghị ịma ihe a na-ekwu, dịka ha kọwara na gọọmenti esiela ọnwụ ịga n'ihu n'atụmatụ ya ime ka ahịa ahụ bụrụ nke ọgbara ọhụrụ. Ị ga-echeta na ụlọikpe ukwu steeti Abịa nke onye isi ya bụ ọkaikpe Sike Nwankwọ n'oge na-adịbeghị anya nyere ndị niile okwu a gbasara ụkpụrụ ka ha bụrụ ndị nke ga-akwụrụ n'otu ebe, ghara ime ihe ọbụla ruokwa mgbe a ga-anụrụcha okwu ikpe nke wetara banyere ya bụ nkụtu nke ahịa. Okwu ikpe ahụ nke ụfọdụ ndị nwe ụlọ ahịa nke onye isi ha bụ Chief Chris Uruakpa nakwa ndị ọzọ bụ ndị nke na-ama nrụzigharị nke ahịa ahụ aka, nke ha na-ebo ebubo na iwu megidere nkwekọrịta nke emere bụkwanụ nke a na-ebughị ụzọ jụta echiche obi ha, na-ebo ụfọdụ ndị ọrụ gọọmenti ebubo nke gụnyere onye kọmishọna na-ahụ maka azụmahịa na onweghị ikikere ọbụla nke iwu kwadoro n'atụmatụ ahụ nke o ji n'aka. Ka ọ dị, ụlọọrụ ministri na-ahụ maka azụmahịa kwusiri ya ike na nkụkpọ ahụ bụ atụmatụ nke ịrụzigharị ahịa niile nke dị n'Aba. Mkpebi ahụ kpalitere ọnụma n'etiti ndị ahịa nakwa ndị bi n'ogbe ahụ, ndị rụrụ ụka n'oge a chọrọ iji kụkpọ ahịa adabaghị adaba ma otu, n'ihi na enwere oke ịrị elu ọjị nke ọnụ ahịa nke ngwaahịa. Enwekwara ndị na-atụfuola ọrụ ha nakwa gbalụ nke ndị mmadụ na-enwe ugbu a n'usoro mkpata ego ha. Odoziakụ Chinyere Nwankwọ, otu onye na-azụ ahịa n'ihe metụtara akwa a na-eyi n'ahụ n'ahịa Ekeọha ahụ, kwuru na gọọmenti kwesịrị ibu ụzọ lebara mmetụta nke nkụkpọ ahụ ga-enwe n'ọtụtụ ndị ezinụlọ ha si n'ogige ahụ na-akpata ihe afọ ha ga-eri. Ọtụtụ ndị nkatọ na-arụkwa ụka na ọchịchị Oti dara ada n'inweta ogbugbo maọbụ ego iti aka n'obi nyere ndị ahịa, ndị nke a ga-esi na mgbọrọgwụ bupụ azụmahịa ha. Maazị Emeka Okeke, onye ahịa ọzọ, gosipụtakwara obi mgbawa na iwe, na-ekwu na mkpebi ịkụtu ahịa ahụ bụ nke mere na-ebughị ụzọ mee ka ndị ọ gbasara mara. O kwuru na ọtụtụ ndị ahịa nọzi ugbu a na-achọ ebe ọhụrụ ọzọ ha ga-anọ na-ere ahịa ha, ebe ụgwọ nke ịkwapụ gaa ebe ọzọ dị oke ọnụ ahịa. Oke ihe isi ike nọkwa na ya ugbu a na-emekwa ka ọ ghara ịdị mfe ime nke a. N'akụkọ azụmahịa, ịrị elu ọjị nke ọnụ ego mmanụ patrol n'ala Naịjiria akpatala oke nchegbu n'ebe ọtụtụ ndị na-arụ ndị na-emepụta mmanụ aka, dịka ndị kpatara ahụhụ a nọ n'ime ya, ọkachasị ụlọọrụ nshipụta mmanụ nke Dangote. Ka o si na dị, odeakwụkwọ otu OPEC bụ Haitham Al-Kais emeela ka ihe doo anya ugbu a, na-ekpughe na ihe kpatara ịrị elu ọjị nke ọnụ ego mmanụ patrol bụdị nke na-anọghị ebe echere na ọ bụ ya. Na nke mbụ na mbụ, ọ na-arụtụ aka na ọ bụ ụtụ niile nke gọọmenti makwasara, tinyekwara ndị a na-anapụ mba ndị na-emepụta mmanụ a, bụkwanụ ndị gbapụtara ihe na-atụnye ụtụ na ya bụ oke ọnụ nke mmanụ patrol. Al-Kais bụ onye kọwara na mmanụ kurudu nakwa akụrụngwa ndị si na ya na-emepụta bụ ya bụ ojiji ji ọtụtụ ụlọ ọrụ n'ogo mba ụwa, ndịkwanụ
bụkwanụ nwere ihe ndị nke ha na-arụ, ebe ọ kọwara na ihe niile nke a na-eme ugbu a nwere mmetụta nke mmanụ patrolu site n'ime njem ruokwa n'ihe ndị nke a na-emepụta bụkwanụ ihe eji enye nlekọta ahụike, dịka ọtụtụ ndị chere na ịrị elu nke ọnụ ego mmanụ patrolu ga-abara ndị na-emepụta mmanụ uru ebe ndị ahịa nọ n'ala na-ata ahụhụ ya. Onye isi otu OPEC a kachapụrụ akụkọ ifo ahụ n'akụkụ, na-ekwu na mba ndị na-emepụta mmanụ abụghị dị ha na-eri uru nregharị nke mmanụ patrol. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwuregwu ndị steeti Delta aghọọla ndị mabutere iko na mmeri n'egwuregwu ukwu ndị ntorobịa nke ugboro abụọ ya na-esepụghị aka, agba ya nke 8 pịachirila ugbu a. Steeti Delta ritara ọlaedo 40, ọla ọcha 31, ọla nchara 34, nke pụtara 119 n'ozuzu oke, nke mere ha ndị mmeri n'ememme mpịachi nke ihe egwuregwu ahụ hiri odo n'ama egwuregwu Stephen Keshi dị n'Asaba n'ụbọchị Tọzdee. Ndị na-esote ha n'azụ bụ otu ndị nke steeti Lagos, ndị nwetara ọlaedo 26, ọla ọcha 20 na ọla nchara 11, ebe ndị gbara ndị nke atọ bụ ndị steeti Edo, ndị nwetara ọla edo 18, ọla ọcha 13 na ọla nchara 28. Ị ga-echeta na steeti Delta lere ọbịa n'agba nke 7 nke egwuregwu ahụ ma tụrụkwa ugo site n'inweta ọla 51 nke ọlaedo, nweta ọla ọcha 34 nakwa ọla nchara 11. Ha na ha amaburula iko nke egwuregwu ahụ kamgbe afọ 2016 ruokwa taa. Ka ọ dị, steeti 35 gụnyere isi obodo bụcha ndị nke nwetara ihe nrita nke ọla ma ewepụ steeti Ebonyi, nke na-adịghị ka afọ gara aga, ebe nwere ihe karịrị steeti 27 ndị nke sonyere, ebe steeti Rivers bụ naanị steeti na-esonyeghị na ya bụ egwuregwu. Igbo ndị ọma, ọ bụ n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa, na-ekele gị maka ị na ebe ahụ kirie ma gee ntị, na-asịkwa gị biko hụ na ị ga-aganye aka n'isonyere anyị na akara YouTube anyị bụ Enyimba TV mgbe ọbụla anyị ga-ewepụtakwara gị akụkọ ụwa. Ekele m gị n'ụzọ pụrụ iche. Aha m bụ Ezinne Mmadụ, na-asị gị kachi bụ ọnụ.